nwanne olukwe na omume ekwu ikolobịa ya nke ịma nke anyị mara nke ọzọ anyị ebidokwe ka anyị si ebido ka anyị chigharịa ọnọdụ a ọnụ na-eri eli let's go. O nwere ibe na-eme ibe niile na-emewu ọkwa na na ọ ga-ewu ka ọ na-eme masị ụka nwoke na-agha nata egwu ndị eme ọnụ egwu ndị mala obodo niile mala emu n'egwu ọkwanye aka eji afolo mile ma nje na ṅụlio onye nye na chi ebalalo nwele ndị ga-abaghale nze ilo dị n'ụlọ n'ọga ugogbuzuo na ọ gacha aka enwe onye nwere uche n'ọnụ ndị gbala sili agbasigo ndị kọla gị ga-agọzigo ọ dị nke mmere sọchukwu nyanwụ ikpe ayaya gogo egwu dike n'ọbụlọ ọbụ ezi achọba dike ndụ dịka sọrọ obodo sọ ọnwụ dịka dịrị obodo mma ụzọ ilo dị n'ụlọ n'aka ekwekwe na-ekwe onye kalili kalịa gị amọka kalịa gị chụkwa iwe ọnụ na-ekwurelene iwe ọ na-ekwuerike akpa mmanụ ọnụ sisi belisio jezie belisi ọnụ esoba a na-ekwu na nkịtị dị nwa ka ịmalụ nke a ịmalụ nke ọzọ ọkwa isi na nwazị ụkasịrị gị ị na-asị na akpaghalị onye nwere uche n'ụlọ na mmadụ ya bụ chidera ahị nwanne m n'odesigo ọnụ uwe budo mmadụ ihe ọnụ dị njọ mmiri ga-amụ ọkasị mana akịka ya ga delele akpa mma ndị Igbo dide dalụ koko mazuka n'ilo dị n'ụlọ ilu ụlọ ga-egbu onye na-egwu onye ịma n'isi gacha ya nwa ọkwado oke dị n'ụlọ ya gbala oke dị n'ezi nwanne m azụrụ na ngịga ya kene ka ịta azụ ịtasị anya ya n'ala ka anyị nwee ebe ahụ ole weri nga asọgbu ebe ma njide ego na-ata ife alụ n'obodo a iwe salụnụ mebe ka na-eri ego m ọ bụ fancho ndị ọnụ bini niile ụmụ gaisi tata ife alụ senchele sikiribe senchele sikiribe senchele sikiribe ịkọrọtu nwanne otu a ka ọ dị n'akwụkwọ nsọ na-amụ okwu asị gị na-amụ okwu sị nakwa gị kwụsị okwu ike na-amụ okwu o wee dịle gị mma ụmụ ọga isi ka nna gwa onye ọ dụrụ ibe ego ya everybody bịachaba ngwa ya oge ha drọsị n'ụwa ndị nwe ụlọ amụ
akaligo ndị dị ndụ nọ ya ndị dị ndụ ribe ife maka na taịm adịghị kama m ga-akpasị akụmụ onye ọzọ lie elu m ya kpata nlie n'ọnụ m were anya m wee fụ maka na ilo na-asị n'ọbalụba wọdụ ekwere na ike ṅụ mmiri jezi ihe tọgbọlụ iko ya ka mụ nwa ji ebelụ ụmụ ga isi ka m na-agba ọnụ na-eli eli nyala ibe ọnụ anara elibu mbụ ya biko nya chelu ọnụ anara eli eli chelu maka ime emebi olili nwanne olili a nwere ndị ọ na-ekwesị ekwesị olili olili a na-eri sọ ndị wete eweta elisie sọ na bụ onye ọzọ ka o si ya bịa ọ na-esikwa eri na akpa gị maka nna ajụ nke nwe gị ka nna ajụ ajụjụ a ọ na-esikwa eri na akpa gị wete n'aka mma na bụ onye ọzọ eweta ilie ịnọziala na ise ibe ịchọba nsogbu ide ịchọba nsogbu ịchọba ọnụ ịga akọ ịchọba bọtụlụ ịga kwuo ịchọba ọkụ ịga anụọ ibe a na-akwọ oyibo ebe abụ ka ị na-eme mkpọtụ ahịhịa ogogo onye si n'anya ọfụma ịmalụ onye na-enye enye onye ahụ ka a ga-enye maka onye na-enye enye na-enye ọ ga-abịa ụwa ọzọ ụmụ bọ isi anyị tabi ife ma ijide ụmụ guys tabi ife guys kwọrọ ịba ife guys nwebe amụli onye ga-asọ nwenye isi ma njide ego n'aka na-ata ife alụ ị na-anụ ụchakwa ntị nwoke m ụmụụlọ anya chere ọdụ ya nwanne m ụkwa anya ibu m ugwu egwu agbọ inwekwere uche so if I hear nwanne me ka hear o nwanze karịgo nwanze nze ilo dị n'ụlọ ije na mebula egwu m debe ka nkene ndị ọma mmụọ unu m ebe nna-aga Malaysia ka nna nduzie Malaysia mbili na ọka adịgo m njọ ọ dịzie m njọ na ruo ọka kastigo ọka kagaka Malaysia ka mbulifa ka mbule ego m ka nye ekene m onye m judo ga n'odo mba na bala kwodo ụzụ na Malaysia nwatanya na chi ego na mma gị na chi gị kpalụwa ba Chairman Blessed Catering Company na Malaysia Limited oyujudu gago na ịga dịrị mazụ ụzọ ọkụ isi bukere nwunye Mrs. Ugochu gago asa mma isi ọgụ ka isi eje na-elecha ụzọ mmasị m nkene udogwu jidọfọ nwee eke ọfọ milion machingo dogu nwa na ịgadio ọzọ bụrụ ini ego ka nna akpọ
na-ahatakwa n'ife kenelu m anyị ka Kelechi Cynthia nwanyị o adọkịja dịka delele na Malaysia ka ibebi akụji mma nwemela ọda na-ahatakwa n'ife mụba mmanya tabi ife ụzọ na-enwe aṅụle na Chukwu agọzigo gị owe mee ga-eze owe bili na Malaysia ụzọ judu ga-agụ ndogwu na Malaysia ụzọ nhazo ya ndogwu nwa bulebu bala gụrụ n'Igbo ndogwu na Malaysia Yensili anaghị ọchụchụ ogoye udogwu na mba ugwu Chinemeze odogwu Chinemeze Nwachinko today is a happy day ọkwa n'abalị ya Chinemeze ibe niile emesigo ka mbụla egwu m kenebe ka nkene ndị nwe egwu Prince Ike Morocco odogwu nwa dịkadị Ikenga kwulu odogwu Ogbuefi abụọ Ojichukwu webulu ụzọ na Malaysia ka ibibio Ikechukwu nwazu na-ekene Ike emukwelanya ma gị na-emekwa ife n'ọnụ gị oge adịrọzi ma ncha Ike mepụwa ime aka Ike mebe ife n'ọnụ Ike nwebe aṅụle taịma adịrọzi nweta ihe nweta takwuo gị ife Ike Morocco na ị ga-adị Chifu Chinedu Nwadiko oke osisi udogwu anyị ji eme ọnụ oke osisi bụrụ kọfịa alụsị ego na Igade alụsị ego na India udogwu na Malaysia obele Chukwu ụlọ ọbọbụ obele Chukwu na Igade obele Chukwu nwanne gbuo ọkwa nna gị na-eme mgbọlọgwụ obele Chukwu n'iso shibe eji nwadibia emekwa obele Chukwu na oyibo oke osisi na Igade nwadị igwe nweke na-alụ egwu ụmụka na-etio ka nke na-enuo Ọgọchukwu ga-agụ onye Canada na ndị Igbo odogwu Ọgọchukwu ga-agụ na Igade onye Canada onye Poison ị nọkwa n'ụlọ Ekene ụgagụ Poison na ndị Igbo ka ndị egwu ọka kenenu Oyimochukwura ụgagụ Nwazụka na-ekene kedu maka okwu ụgagụ Obisto Global Oil and Gas onye ọma na ị ga-adị ndị bụ ụgagụ welu na-ekene egwu ụmụka na-etigheri ka nkene onye ọma mmụọ Bọlaji na Malaysia Nwazụka na-ekene Bọlaji ụmụ ọgbali ka isi eje wenaba Malaysia bili ọchụ nwa ọgwụgwụ nwadaghị Bọlaji nwa ọgwụgwụ nwe ngwụgwụ ọsọ Bọlaji na ị ga-adị ndokwa na bekene gị Bọlaji Malaysia Nwazụka na-ekene a na-ekwu na nkịtị dị nwa ka ịmalụ nke a ịmalụ nke ọzọ Ebube ọka ka ndị akpọ Ebube n'ọka Ebube n'ụmụ ọgbala ọka Oyime Ebube ma
Malaysia odogwu chasi obi n'ijeọma odogwu ike na-atọ ọgọdụ ndị ilo ya njọ ibedugu mmadụ gbachi gị mma nwazi ụka na-ekene Ebube nwanyị n'Ọka eze dị Ebube Kiss na Malaysia Chairman St. Charles Group Nigeria Limited Importer of Electronics na Alaba eze dị Ebube wele ekene ọkụ isi mụ kenelu gị ezigbo nwunye gị Mrs. Vivian Ginika Ijeọma asa Ebube na ị ga-adị adọgbudo eze nekwa ikpele anyị onye ọ ga-adịle mma na mụ kelelu gị ọma nwanyị emme emela ọda na-echebe n'olulu gị Chudu ga-ego nwekwa ife na-eme ụzọ ife niile na-eme mbata na Malaysia Chudu ebe na-ebe nọ ga-egbu Chudu Malaysia ka ịbịala egwu anyị wee bido egwu everybody tibe masụta ọkụ gịnị na-eme si na onwere ibe na-eme ọkwanị egwu mụ ka ndị bịa achọ ife ga-eli egwu ka nwere uwe n'aba ka anyị bugheri ọnọdụ ka anyị bugheri ọnọdụ maka na egwu nwa bụ nke anyị ji egwu ha ọyịma ike mụrụ ogo oji Chukwu bụrụ ụzọ nke n'elu ụmụ Chinedu mmadụ igbe ife niile na-eme